Ọhaneze ndị ọma, anyị echetakwala n'obere ezumike agbajiri n'oge ụtụtụ ọma. Anyị ga-eleba ihe gbasara ahụ ike anyị ka a ga-esi wee nyere ndụ anyị aka ka ndụ dịrị anyị mma, dokwara ogologo na nọrọkwanụ chimchim na-ebi ya wụ ndụ. Kedu ebe anyị nọ na ya na-ewetara gị ya n'isi mbido telivishọn? Aha Ọnụ Doris Ifeoma, onye mụ na ya nọ na-atapịa ebe okwu ụkwa. Tupu anyị gaa ezumike, o nwere okwu ya bụ lọlọ nọ na-atapịa ihe gbasara mkpụrụ obi anyị ka esi elekwa ya, ụdị mmanụ anyị ga-eji na-eye ka anyị nwee ike irite ezigbote ihe, hapụ ewu ịbịa n'igoro mmanụ ego nke ọzọ nke awụrọ ezigbote lọlọ. Kọwagodi ya ka isi na-ebibi ya. Igbo ndị ọma na-ege ntị, o nwere okwu mkpụ n'ọnụ ya bụ okwu wee bụrụ na gịnị mee tupu anyị na-eye fiam maka ekwu m na ụmụazị kịta, ndị ụmụ ikolobịa na ụmụ agbọghọ kịta, ụdị ngala na-adafa dị egwu. Ebe ị ma na ị nwezi ike imenwu nke ọbụla, nwezi nke kweghị eme, ijekwu mgbagha arụ nwa bụ exercise n'ọnụ oyibo ibe gị na-eme ka ị wee gbazenata abụba ọdịrọ ịbịa ilikọsịa, jekwuo gotakwuo chọọ ka ị mara ebe ya afụ mmanụ bụ ezigbo mmanụ enwecha ma mmanụ olive ma ụdị dị iche iche dịgasị mma bụ ezigbota mmanụ, ọkachasị ma mmanụ ọpapa, maka na mmanụ a emepụtara n'ọpapa o nwegasịrị ụdị ife dị iche iche. Ọ na-enye aka ibutu ọbara mgbali elu, ọ na-enye aka ibutu shuga dị mmadụ na-arụ. Ị na-aya ọya shuga bụ ọya ọtọ belebele, ọ bụrụ na ọnya bụ mmanụ ọpapa apịpụta n'ọpapa, ọ bụrụ ụdị anyị na-eje elie emere apịam agbagharịra anyị asị na ọnya anyị ebi aka. Enwegasịrị ụdị dị iche iche ife ọ na-alụ, ọ ya enyekwu aka ebe ọ bụ na anyị adịghị emenya bụ mgbagharị etu kwesịrị ịchọpụ ya, maka na ọ ya enye aka ma ọbara mgbanye enu o butuo ya, mekwa gịnị nyekwuola aka maka ihe gbasara ọya obi anụwa. O ya enyekwu aka ịdị na-agbazesi ma ọya kpụkọsị gị n'obi ma ife dịgasị aṅa ịkwesịghị inwetasị n'onwe gị. Ọ na-asachapụ ma mba gị ma umeju gị, dozie gị. Oge ụfọdụ kwanụ ndị mmadụ na-etekwa ya ete n'arụ, were ya melu ude a na-ete n'arụ, ọ na-ama mma etu esi eji mmanụ akụ oyibo. Ịma na enwekwa mmanụ akụ oyibo, mana mmanụ akụ oyibo oge ụfọdụ ndị mmadụ asị na ada afụ ya afụ, ada afụ kabịa oge ụfọdụ. Ọ bụrụ na anyị fụrụ ya iwere aka isie nke gị n'ofu mmanụ akụ oyibo aka ọka bụ iwepụta ya, were imesị anyị were ya tee ya, a na-eti ya ete n'arụ tụọ ka ọ dị ya bụ mmanụ ọpapa. Iwere ya ilie, iwere ya na-eli oge ọ bụrụ iwu abụrụ na iye maka na ọ bụrụ na ọnya bụ mmanụ ka iji iwu abụrụ na iye maka mana o nwere ndị ekwetere na o nwere udu nri ya ga-esi eye ahapụ ihe na ọ gaghị adị mma. Mana ịma na ka o si dị ka na mgbe kịta ada eyezi ife oyiye kịta, maka gịnị ndị mmadụ chizili aka wezie na ya bụ mmanụ ọpapa, apịpụta ya bụ mmanụ ọpapa ahụ eweli ya sie. Ọ bụgodị ofe osikapa ka a na-esi, eweli ya sie ya bụ ife esi ọ dị mma, ilikwa anya ịma na ife ka iri ọtọkwa ụtọ dịkwa mma. O wee bụrụ ya bụ na ihe akaba arụ mee gịnị chọba ya bụ mmanụ. Ọ bụgodị na ị nwere ejiri aka gị gụpụta ọpapa, ime gịnị ịgbafu anyị were aka gị ịpịpụta ya bụ mmanụ ọpapa, ịfụ na ife ọ ya enye gị na-arụ, o ya ebutu gị ma shuga dị na ya. O nwere vitamin dị iche iche ma E ma B na-edozigasị arụ, na-echekwa mkpụrụ obi, na-edozi obi. Ọ bụrụ nke ilisi anya, ọ na-enyekwu aka n'ịgbasasị ọbara ọfụma n'ime akwara gị ma ime arụ gị dị iche iche, dozisi anya ọ dị mma. O nwekwu nke ọ ya abụ onwe onye ọya abụ ọ bụrụ ụfọdụ ndị na-aya dịka ọya onye afọ a ndị Igbo kpọrọ ọlsa. Ife ya iwere onye bụ mmanụ tinye n'ọnụ n'ụtụtụ, o mechikọrọ ya bụ onye afọ, ọ dị ya ka onwe gị ife oli, ịṅụ anya ọ dịghị mma. Ọ bụrụ nke ka ije kpesara sara aka na o jikwa bụ na iliro ya bụ mmanụ bara aga afọ. Mana ọ bụrụ ụdị anyị na-eje aghakọzu eme nke ịfụ na n'ọnya bụ na gịnị me enweghị ụgbanụ ọzọ. Dịka nwanne ya wee bụrụ na ọ nwa ajụjụ ya bụ nwatakịrị jikwa ọzọ, ọ sị
onye ọbara ya onye ọbara mgbali elu ya BP ya dị kalịlị ife dịka 120 na nke mgbadi ya bụ 80 ya 120/80 na ọ bụ na ọ kalị ya bụ ọbara mgbali elu ahụ kalịlị ya bụ 120/80 na ọ bụ ọnya bụ na ọ na-enwego ya bụ obi nkolopụ a na-akpọ heart attack. Mbanụ ihe mere na ahụ mmadụ dị iche iche o nwere ndị abara ha na-adị ọkụ nwere nke ha na-ajụ oyi iwuru onye nke ahụ abara gị na-adị ọkụ ọ wụrụ na 120/80 ọ nweghị ihe ọ ga-eme gị maka na ọgụ ka ahụ gị dị gị na ahụ gị amarago ebe ọ na-adị njọ ọ wụrụ ma ndị nke ahụ ha na-ajụ oyi ọ dịzie ụna wee ma na ọ gafezie ụna wee ma na nsogbu adịgo ọrụ maka ahụ iwonye abara na-adị ọkụ nwe ihe ọ ga-eme ka ọ bụrụ na ị nweghị heart attack ọ bụrụ ya daalụ na kwunu kalụ ya bụ ife okwu n'okwu na ọ bụrụ na ọbara gị na-adị ọkụ maka ọbara mmadụ dịgasị iche iche ọ bụrụ na ọbara gị na-adị ọkụ ọbara mgbali elu gị luo bụ gafee 120/80 ya malụ na ọ nwere ife ome maka na o so n'ụdị arụ ịnwa na ụdị ọbara na-alụ ọrụ n'ime gị kpatala o ji wee bụ onwe ike ọ bụrụ ife dịka 160 dịka 160/100 ọ nwere ife ome ị marụ na ụdị arụ gị maka na ọbara gị na-achọ ọkụ mgbe a ya na otu a ka o si wee dị. O nwekwa ajụjụ ọzọ jụ ọ sị na ime ife a ịlụ ọrụ ma ịmụ anya anyasị ma ịlụ ọrụ ike ọ na-eso ebute nyabụ ọya mkpụrụ obi ma ọ dịka obi nkolopụ a na-akpọ heart attack dịka mmadụ nwere ike lụgide ọrụ kịta luo mụgide anya mụọ anya dịka ndị a ya bụ asị na afa n'ọrụ anyasị ma ọ dịka ndị a na-eche nche ma ndị a na-alụ ụmụ ọrụ ụlọọgwụ gasị dịka ndị na-eje ndị na-eneta ndị ụlọọgwụ ma ndị anụnwa na-alụ n'ụlọọgwụ dịka ndị nọọsụ n'ọnụ oyibo na ọ bụrụ na ha lụsị ọrụ ya bụ ọrụ anyasị ịghọta na ọ bụrụ na fanata ha bịazie ka fa mmebe ife ma anyasị afa mụrụ anya ma ọrụ afọ ma afọ afatagasị n'anyasị ma mgbali niile ha kwụgharị n'anyasị dịka ndị na-alụ ọrụ ike ma o nwere ike ime gịnị ime ka ha nwee mba ha nwee ọya obi ma ọ bụ ọya nkolopụ obi nke a na-akpọ heart attack ma ọ na-anọkọtasị na ife nwa na o jidi ya naanị onwe heart attack daa naanị nwụọ ma ife bụ ajụjụ ọzọ ọ jụkwa anya ịma ihe gbasara asị ya mere enye gị ọrụ rụọ a na-enye gị oge ị ga-ejizi ike ịrụcha ya bụ ịmụcha anya abalị ahụ ọgọ dị mma ịbatakwana ihe ụra zikwa n'ike maka ọhụụ mgbe ọbụla ịnọ na ọrụ mgbe ọbụla ọgọdị njide ji arụ ọrụ ijigide njide ahụ na-arụgide ọrụ na-arụgide onwe ị ga-ewepụta oge ị ga-eji fichaa ya njide ahụ ga-ebreki njide ahụ akwụsị ọrụ ụfọdụkwana gị ahụ mmadụ o kwesịrị ịrụ ịmụcha anya abalị ahụ ịbatakwana izu ike ihe gwana ụra ọkachasị ka nyere ya aka kachasị mgbe anyị dị mgbe ume ka dị anyị onye ahụ ka bụrụ nwa okolobịa ma nwa agbọghọbịa ị ya alụ ọrụ a ị na-alụ ya ọ nwere ife ọ ya eme mana ọ bụrụ na arọ gị gbagotaba bụ na ịfụgo na arọ gị na-agbagota ọfụma ime gịnị iwetunata aka maka ndị oyibo si gị respect ya dị biological clock gbọ nne ịkwanyelụ biological clock nwa na-asị n'ọnya ugwu asị gị respect the biological clock maka na gịnị na okongwu abụrụzi ụmụazị ọbịa bụrụ ya o nwere ka arọ gị esi wee gbagota ime gịnị isedota aka o nwere fọ ihe ikwu na-echede o nwere fọ ihe nọ na mba ofesi ọ sị na-elegodi arọ ole ya dị maka na ihe na-eme n'obodo anyị o kwezi ya bata ya na-asị ya nọrọ ebe ahụ na-aza mee na dịgba na ha kwa aka kịta ka ọ ma na ọ na-aka aka chiefuolu ya ọ gwabụrụ ya ndị be anyị ya eje obere ezumike anyị na-chi ya tazie azụ anyị eme gịnị anyị ebido